Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ọchịchị etiti na otu jikọtara ndị nkụzi n'ụlọ mahadum ala anyị asụ na mkpirisi bekee abịanyela aka n'akwụkwọ nkwekọrịta ọhụrụ ugbu a bụkwanụ mkparịta ụka nke werela ọtụtụ izu gbasara nkwekọrịta ha nwere n'ime afọ 2009. Ndị omeiwu mmadụ abụọ ọzọ nke ụlọ omeiwu steeti Rivers ewezugala onwe ha pụọ ugbu a na atụmatụ ịchụtụ gọvanọ Siminalayi Fubara pụọ n'oche ọrụ ya ma kpọkuo ndị ogbo ha iweba mma ha n'ọbọ. Nke a na-eme ya ndị omeiwu mmadụ anọ ndị wezugarala onwe ha pụọ na atụmatụ ahụ. Otu na-achụso ọdịmma ndị Ijaw Nation Congress ebola ebubo na ya eso Wike so wee bịa ọgbakọ nnọkọ ịchụpụ Fubara pụọ n'oche ọrụ ya ma jiri ohere ahụ kelee Wike maka ọrụ ọma ya niile ma kwe nkwa na ha agaghị agbahapụ Fubara n'oge a. Gọọmenti steeti ka na-akwụsịtụla ọrụ ndị dọkịta bekee mmadụ atọ bụ ndị aka ha dị n'ọnwa otu nne nwaanyị mụtarala ụmụ ise bụ onye nwere n'oge ha nọ na-achọ ịwa ya ahụ ọzọ ma wepụta Sizọs ha chefuru n'ime ahịa n'oge ha wara ya ahụ n'oge mbụ. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.